akwa lile elu mmụọ asị n'ebe onye si bịa ụwa ka o si ananụ maka na igwe niile jekọ n'ụzọ nnukwu mmọnwụ anabagonu eze dị ọra mma akụ dị na nwa baibayo mana ya ma mbụ ọgụ jebe mmụọ ọnwa mara onye ofurukwu nnukwu mmanwụ anaba eze dị ọra mma ebe onye si bi ụwa ka o si ana onye mmadụ chukwu na-ekele ọnwa m onye bụ onye mada mara ụbọchị na igwe niile ejekọ n'ụzọ onye zulu nke ọ na-anenu asị na onye dị mma ka ọnwụ na-egbu n'ụwa mana isi ebuka naanị ga-elinu mmadụ amara ụbọchị na chief nnukwu mmọnwụ eze dị ọra mma 1 n'Uruali Obibi Ọcha autonomous community ọlụka o si pụtazianụ akụ dị na nwa ọnwụ buli ọ nakụrụ chukwunu mana anyị si ka mkpụrụ obi izulike na ndụkwanụ mana ọ bụ ezi nwa ya eze nwa Chinemere Kalis 1 na Cambodia anyị asị m were egwu ọdụ oyi mmụọ ebe ị nọ gị nọ dị mma mana ọnwa ya akwa nnanụ anyị naba na ndụkwanụ mana ọ bụ mụ bụ onye mmadụ chukwu na mmadụ nwe eze nnụnụ chukwu bi n'ọzara onye ndị mozi na-agwa okwu ọ dị ibu ọbụlụ feki ọ dị ibu ọbụlụ kantafiti onye mazụ ụwa nnukwu mmọnwụ ka emesịa ife ọnwụ na-eme n'ụwa zọkanụ ọnwụ mara onye ofugbenu onye dị mma ka ọnwụ na-egbunu ọjị dị mma ka ụtụ na-adị isi ebuka ihe mmadụ mara ụbọchị nanụ chief nnukwu mmọnwụ anabagonu eze dị ọra mmadụ baịbainu ebe ị nọ ka ị nọ dị mma ụmụ ị na-ebe n'akwa ebe ka ijelu akụ na nwaluyi n'ọnwụ mana ọ bụ na ife eji ego egotenu
Eze nwa Chinemere Kalis 1 na Cambodia onye egote ọnwụ nne ya Eze nwa Chinemere na Cambodia onye mayala ọrọzi akụ dị na nwa ka ị na-akwado ichi ya o wee nakwulu chukwulu Eze nwa Chinemere na Cambodia onye mayala mana anya ma mbanụ chukwu ọgwụ nnukwu mmanwụ na Eze dị ọrụ mma n'udo eze dị ọrụ mma baibai inu Eze dị ọrụ mma n'udo ebe nọkị nọ dị mma obodo na-ekwu okwu inu Eze dị ọrụ mma n'udo ọnwụ mere anyị nchanụ Eze dị ọrụ mma n'udo ọnwụ mere anyị nchanụ ọnwụ dị njọ n'enu mana ezi nwa si m were egwu m gwabara ya nne ya nụ na ya ma mbụ ọgụjebe chukwu eze nwa Chinemere Kalis 1 na Cambodia mana ọ bụ nwa ya akwa nna obele nwa bike dubele elu na ọ bụ ka enu si adị anyị si ibicha anya mmiri akwa nụ na ọ bụ nwa ya akwa nna ọnwa m onye nwe ego ọnwa mara onye mụrụ nwanụ ọnwụ na-abịa mberede nụ mana ife nna ya Chukwu abịa ma bi n'igwe nụ ka anyị chibe n'ụwa nwantịntị oge n'ofu mbọsị mmadụ na mba Olisa debiri n'isi na-emekwa emekwa ọ bụ mụ bụ onye ọma Tochukwu Nnamani nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu Enugu steeti ka nsi pụtazianụ emezu Valentine akwa na ebe si na ọnwụ merụ ncha emezu Valentine Efisival Textile Limited nwanne eze nwa Chinemere dibele na Lagos ka ị nọziri mana ife ji mara ibu sileto material na akwa eji akwa gbada ma gị biko dibele elu na ọbụkenu si adị onye ọma Tochukwu na-ekwu okwu kedu maka big time bịa ife ọnwụ na-eme n'ụwa jọka emezu Franklin big time na Vietnam nwanne eze nwa Chinemere na Cambodia anyị si n'ụlọ dibelenu na ọnwa ya akwa nna m kedozi maka eke na-alụ ụlọ dị mma ekene n'ife ọnwụ na-eme n'ụwa erika ọnwụ bụrụ nnukwu mmọnwụ ka ọ nakwuru Chukwu emezuru Chukwu injinia aka na-alụ ụlọ dị mma anyị si ụlọ akwazi na ebezi
na-emekwazi ya emezu ebelebe ọ bụ na ife ọnwụ na-eli ego na omego ya egote nnukwu mmọnwa nọrọ nwụrụ omego ọrọ ịbụ nwanne Tochukwu onye ọma Tochukwu na-ese atọba n'elu ụwa n'ụlọ n'ọnwụ bụ nwanne eze Nduka Akụbịa n'ịdị mma emezu Silvanus ọyị bụ eze Nduka Akụ ọnwụ mere anyị nchanụ eze dị ọrịa mma nakwulugo Chukwu maka n'ebe onye si gị ụwa kosiananụ kedu maka eze si na chi ụwa nọfa malakọ Chief Sir esi ezudo eze si na chi wan ọfa malakọ ite Owerri aka nene ọgwụ n'idi nwata eze nwa Chinemerem nwanna Cambodia si nwere egwu agbabala nne ma ọzọ emezina ka anyị na-ayọ Chukwu mụ bụ onye ọma Tochukwu na mmadụ nnukwu mmọnwụ nọ dị mma eze dị ọra mma eze dị ọra mma nnukwu mmọnwụ anaba eze dị ọra mma ebe onye si bi ụwa ka osiana onye ọma Tochukwu na-ekele igwe niile ejekọ n'ụzụ onye zulu nke ọ na-anenu